they will see the end of it. Mmegbu kata ha Chineke ụwa ha ọzọ ha pụta ha hụ ihe ọjọọ ha agba ọsọ. Na my brother, I'm an Igbo blood man. Awụ m onye Fulani nke njawa onye Hausa. Mma m nwe onye Igbo, mpa m nwe onye Igbo. Born an Igbo, from everything m bụ Igbo. I am eke ndị Igbo na ha ga na-egbu ụmụnne ha. But mmadụ na-eme mmadụ ọdụ wicked. Jụọ ese na my family Uchenna Okeke akịta anyị agwa gị anyị nwere fada na family m, anyị nwere bishop, anyị nwere pope, anyị nwere reverend, anyị nwere family m ada aṅụ ihe ọṅụṅụ, ada esi Igbo. Ịbata na my family, ihe eji mara anyị Christian families, Robert family Okeke, anyị ada ezuzu, anyị ada akwafu ọbara, but ụmụazị a mere ụmụnne m sef onye ọna na-atụ m ụjọ because of ụmụazị a mego m ndu and ọ na-adị m mmadụ mewa agụ bụ ịchọzi ime mmadụ ihe meruo ya n'isi. Otu a m nọ na-adị m emegide mmadụ ibe ma onye megide m, but imegide m I will not be happy with you. Gentle megide m na nje makeup ma h0o ma ụwa m ha ma asị ha ma ekwe all of them ha megidere m, ha mere Biafra jee ebe Nnamdi Kanu ha na ha bịa ka ije Sokoto. Brother ha bịa m eso jee Sokoto ma ọjọọ Abuja jee beruo na achọgodo ka esi na Igbo ebe akụrụ egbe gbagowe. Mụnwa wu odegwu Biafra apụta, mụnwa wu Uchenna apụta ka mmakwa ihe ka ọ sọrọ ya. Then egbuchazi ụmụ nwanne m Biafra bịazie ka ezi oke ya enwezi enu. Ifu ihe ụmụ damages, a lot of damages ụmụazị aka ọsọla anyị n'obodo a. Ifu na criminals, all the too much. Criminals pụtara nụ. Ifu na criminals ikekwa ọrụ mgbe a na-akọwa isi prisons ka ha pụtara. Nwe opportunity na kpuzie na IPOB werezie nazi arụ anaka ana. But agwa na ha, they will see the end of it. They will see the end of it. It's a promise. Mmegbu kata ha, mmegbu kata ha. Akwa ekwesị ka ha na-akpọ m mmegbu kata ha, Chineke ụwa ha ọzọ ha pụta ha hụ ihe ọjọọ ha agba ọsọ. Afa mbụ Uchenna Okeke, udo dị, ọrụ nna arụ ziri ezi, ndị agba ọ bụ nabatara, they like it. Ndị agba ọ bụ be ha sef ha na-akpọ m ka m bịa nyere ha aka na akụ be gentle ha. Ndị be gentle na-akpọ m today ka m bịa sanitize ebe ahụ ka m mee ka be ha dị ka be anyị kịta bịa ndị m na-emecha business onye ọ na-agbọhụsichara, but kịta people are coming back, onye ọ na rejoice. Christmas anaghị agba ya ọfụma, our festival Ikeji arụ ndị ọga na-eme ọfụma, ihe na-agazi nke ọma na everybody is celebrating. Yes. But ozi be ha ka egwu dị because of ihe ọjọọ ha na-eme. Na ụmụ mmadụ ifu ime ụlọ ụmụazị aka ejichara ụmụ mmadụ a na-achọcha ndị nwe ha nụ ha ka nkụ ma today a na-achọ onye ọbụla na-achọ nwanne ya ma ha na Gentle kechiri ha na-agwakwa ndị a na ihe ha na-eme adịghị mma. M ga na-enye gị update ka ị na-eselụkwa onwekwa ka o si wee dịkwa agwakwa gị nyekwa gị update then na-enye ha warning kwefu ka Ikengolu because Ikengolu agụ mana ihe ha na-eme adịghị mma. Ikengolu agụ na-atụ ha mmehie ha n'ihu. Ihe nye onye ọnwụ na Ikengolu agụ na-ekwu banyere ụmụazị a pure ụmụazị a mere ndị mmadụ ji wee kpọọ Biafra asị. But ifuru nke Nnamdi Kanu, I'm not condemning Nnamdi Kanu. Eso m na ndị na-agba Nnamdi Kanu mgba o. Nna m Biafra pụta today, I will join. Na ihe m na-agwa gị, I'm a full citizen of Biafra. Kudo na ịgwakwa ha na ihe ha na-eme adịghị mma. Anwe ihe ha na-eme adịghị mma, they should change and amend their ways. Si na ihe lụrụ arụpụta na ana Igbo achọghị ya, na ana Igbo na-asọ nwanne igbu nwanne ya na-eji ihe malụ ndị Igbo. So na Gentle nje makeup h0o ha ekwe ha jaru yes with ejayo ha MTN ha ha buru ibu with ụwa m ha there are many. Na ndị niile ahụ na paaki n'ime sel adị nwaanyị ahụ ha ji gwa ha ka ha release that woman, ha ka jikwa that woman hostage. Nwaanyị n'ebe a na-achọ ihe na ụmụ ya ji eri. My brother, amaghị m the woman, amaghị m onye ọwụ, amaghị m village ya, amadị m nọ nwanne Gentle. I'm telling you, but ama m na o si ebe ahụ. Even ụjọ achọdụ m anything gbasara mụ na ndị ebe ahụ. But ọ ya si the woman kwue ka ọ na-ekwu gwa ha release that woman ka o jee chọọ ihe na ụmụ and ha release kwuo ihe niile ha ji na nga ebe ahụ n'ime ebe ahụ. Ọ dị too much. Ịchọ onwe vidio m ga-esendịrị gị nke ha na-agwa onye otu ha na ha chọrọ ha ego na agụụ nazi agụ ha na ha ahụzighị ihe ha na-eri na ihe ha na-emewe onye ha kuchitere ndị parents ha amaghị na ha egbuo ya were kidney ha were organs ha mee ihe sọrọ ha wee rie nri then na ndị nke parents ha ma then ha weta ego ebe ruo onye ahụ na ihe ha nazi arụ. Iche send arụ gị the video live and direct ka ị were ntị gị nụrụ fụ na ihe ha na-arụ wụ ihe lụrụ arụ. Ịghọtago? So stand on the truth.